Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo, anyị Igbo ofu. O nwere akụkọ m ga-akọrọ unu kọọrọ anyị ka obi dị anyị mma. Ifo shapi wọ shapi wọ. O ruru otu oge n'obodo ụmụ anụmanụ, oke ọgụ wee daa n'etiti anụ elu na anụ anụ. Ọ bụ ọgụ adara mere ife mere na ọsọ abụghị anụ elu, ọ bụghịkwa anụ anụ wee ruo taa. Mgbe ọgụ ahụ dara n'etiti anụ elu nakwa anụ anụ, otu ntabi anya anụ anụ bidoro meribe anụ elu. Osu wee hapụ anụ elu ahụ ọ majekwu ndị bụ anụ anụ. Mgbe na-adịghịkwa anya, ndị anụ elu bidokwara meribekwa ha. Osu ahapụkwa ha anụ anụ jekwuokwa ndị anụ elu. Otu a ka osu si wee megide ọgụ ahụ wee bie. O nweghị ebe osu kwa apụ. Ọfụ na ndị nke a na-emeri, o chekwu ndị a. Ọfụkwa na ndị a na-emeri, o chekwu ndị a. Emesịa ọgụ ahụ wee bie. Ha wee sị ka ha nwee udo. Udo ahụ ka ha mechaziri mee, ndị anụ elu wee kwuo na ha agaghị anabatazi ọsụ n'etiti ha, n'ihi na ọ bụ imechuhi ihu ka ọ bụ. Ndị anụ anụ wee chụpụkwa ya, wee kwuo na ha agaghị anabatazi ya. O jee na nke ndị ha chụọ ya, o jee na nke ndị ha chụọ ya. Ọ bụ sisi oge ahụ mere ife ọsọ ejighị wee bụ anụ elu nke o ji abụ anụ anụ wee ruo n'ụbọchị taa. Ife mmụta dị n'okwu a bụ, gị bụ onye ebe ọbụla ka okwukwu sie ike, gabụrụ onye ga na-agbagharị ịgbalịsị ebe ịgbalịsị ebe, ị gaghị akpa ofu ebe. Kwuru ofu ebe, ị ga-aza akpa, ị ga-aza akpa, ị chọkwara ịza akpako, ịza akpako, ka ị ghara ịbụ akpako. Ọ bụ ihe nkụzi wee nyere anyị, maka ndị ụfọdụ na-akwụgharị onweghị ebe ha kwụ, ha fụ ọcha ha chara, ha fụ oji ha echie, ka iwu ndị ga-akwụrụ ofu ebe wee nweta ife anyị chọrọ. Ọ bụ ihe akụkọ a na-akụziri anyị. Ndewo. Ifo shapi wọ.